ife amelụnụ gbasatara mụ na ndị eke nkọwa na ife onyonyo a nkọwa na ife onyonyo m mere na platform ma bụ ife nchọ ka m kọretie unu gwa unu nọọ ife na-eme ndị be anyị n'obodo a ife na-eme ụmụ anụmanụ ụmụ nwoke be anyị ọ ife dị dice ọya mara alụ dị na be dice dị na alụ ndị Naijiria ọya mara alụ dị anyị n'ọbara bụ ife atịrị ife a amara m mgbe m ji wee teke iwu m ji wee bido art bịa o ife m ji wee si n'ọya mara alụ dị n'ime anyị ọya ka eji wee si na ndị be anyị dị lauzi na ndị be anyị na omume ndị be anyị achọka ihe ọbụla a na-eme otu a ife ọbụla anyị na-eme otu a na-ashaut na-egosi onwe anyị ọjọka ọjọbụrụ onwe ọjọka nara udene sigbuo nkakwụ n'isi ọya mara alụ dị ndị be anyị na-alụ ife at that day wee sị ka m kwuo onye ebe a ka ndị chọrọ ịmụrụ ịmara ife ọkacha na-alụ ụmụ anụmanụ ụmụ nwanne anyị nwoke onye eke nwute gị ikwesịrị ịdị humble ikwesịrị iwetu onwe ya na ikwesịrị iwetu onu gị ikwesịrị ịvụ na ị na-ayọ biko na-asasasa na-apụghị n'ọnụ ọmama mma ma na-apụghị n'ọnụ anya ya emelie ka anyị nra ka nra nwụọ eju anyị n'ime obi because mgbe famatu na moto like this wee lute m nso otu a ka obi m si wee kwuchiri ichezozia nọọ ndị eke obodo ichezozia na fa nwere light ime gị anything nwere ya ajụ ese gị ichezozia na fire was ya was things to you mee gị tasịa gị ahụfụ kụrụ mmiri gị che gị ala na-apụ m na-emegheli na-egosi onwe m na-egosi onye Naijiria mbụ na-shout wee realize see mistake ọ ka ji wee si ife niile experience matters a lot ọ ka ji wee soon no place like home o and again onye njem ka onye isi ahụ ife wee malụ ife art that day bụ ife ndị be anyị ụmụ nwoke be anyị na art n'obodo a bụkwa ụfọdụ nwa osisi ya ụfọdụ na-efere mbụ ụwa like this na-ajụzi onye a sị ya why o ji wee mee like this ma ụfọdụ n'anya m na-abụ fụ korokoro ebe fa na art ya ọ dị m guys ka o nje ebe a jee babala onye amba dị wuch na-eji abala onye amba sometimes mbabala onye amba sị ya butu onunu butu kenenu nọ n'obodo ụmụ anụmanụ kununu and the far anyị nwa bụ obodo a kacha wee kpasị n'obodo a anyị nwa bụ ndị obodo dice obodo a kacha wee kpasị n'obodo anụnwa obodo dice ọkwa obodo bụ na dice fa ife ọjọọ ọbụla fa chọrọ ife ọjọọ ọbụla merụ n'akụkụ fa onye dice bai ka ya akpa afa kedu ife na-anụsara onye eke ọgwụ kedu ife na-emere gịrịgịrịgịrịgịrịgị ka ya sị na ọgịnwa bụzi onye eke na onwe gị ị na-art emesịkwa ọla gị n'anya okwu mesịla m n'anya ọla m n'anya ka m fụzi onwe m n'ime sel ka m nọ wee sị hey gịnị ka art dị ife a ka ya ka otu ụmụ nwoke be anyị si art no o kwesịrị ekwesị onye eke nwudo gị butuo onwe gị because ọ bụrụ na m buturu onwe anọ m ebe a na contemplate mgbe ntukwu na sel a na-asị ọ bụkwa na m otu a akarakwa na ị na-ije a bụzi dị anụ na imere m ya bụzi ya na ị na-asị ije because na o nwere ike bụkwa na imesikwa ihe niile a onye chọrọ ịpụtais onye chi gbasara wicked gị agbasarala wicked but megodie first ka ị mazi alụ dịtin dịkwazi otu o kwesịrị ịdị mana otu a ka o kwesịrị ịdị ọ bụrụ na m buturu onwe m si ya nne si ya ọfịsa biko iwekwe n'iwe na ndị osuje gote ife biko iwe wene ọ bụgoro na otu fụdịdị akara mebisie ihe nji n'ụwọlị na-ayọkwakwa ha biko na-asịkwakwa ha sọrị karịa igosibu onwe gị ọ chalenji befa nke a na-agbaka ya isi tulese na mkpọwakwasị ndị nke giri na-akpọ ha green beans n'ilu ha na-eme anya nekwe m anya sị m who is green beans nsị a na ọgịnwa n'onu na-aba dịtị mbịa ọba anyị n'isi ibido onye kweghị odidi oya ka o ji aga ndị eke nwere ike gbagbuo ya agbagbuo buru ije tụfuo oya ka ọ na-aga otu mmene ụmụ nwoke be anya adasigo abanyesigo n'aka ọjọọ n'ebe ndị anọ duto okwu ọnụ izizi anyị ji wee sabafa face approach matters a lot ọ bụgodo na ha sị gịnị
ọ bụgodo na ha kpọ iyi onwegodo na ha gwa anything ikenekwu ya say okay thank you sir, thank you ma, sorry ma, sorry sir. But nke a na-egosi onwe anyị na ife result hụrụ m ifere ya si nso ụwa ma amara m ihe dị bụ mmadụ ịba n'ime sel ma abara m ya bọsị ya. So ka anyị butuo onwe anyị, anyị nwa bụ ndị nọ n'obodo ụmụ anụmanụ, anyị bụ ụmụ anụmanụ bikwa n'obodo ụmụ anụmanụ, mmadụ ka obodo si wee dị, ka anyị butuo onwe anyị. Gị nwa m na-ene n'ife onyonyo a, butuo onwe gị ma ọ bụ na ị bụ nwoke be anyị nọ na Sauti, because ọnụ nwa ka ọ ka n'isi. Nwaanyị bụ once in a while ka a na-enweta nwaanyị, bụrụ kwa mgbe kwa mgbe. How many years ka m nọgoro obodo a mana ọsọ ofu nweta ka ha nweta m? Yes, but unu nwa bụ steady because n'ebe unu nọ n'ezi achụ ego. Gị nwa nọgodo n'ime ụlọ achụ ego nke ị na-atụ akwụkwọ, ịpụtara na-ezi mpụta ozizi ịpụta iji ozugbo ije nkịtị ị gara na street ha chinwe ya nwụchikọrọ. Bet kedu ife art mgbe akwụsị gị? Akwụsị ụfọdụ emebe otu a. Ụfọdụ anọ m n'ilu ndị adọkasịrị akwụkwọ ha, onwe ndị nke ji idea dolie n'ilu ha, onwe onye nke tiri onye na-ada azụ ọgwụ mana ejidere mana ihe ọkọsụ mere eji were agba ọgwụ tirie je tụ ya nga ihe ọ na-amara anyị ya. Ọ bụrụ maka ife art bụ si ozugbo a akwụsịghị, butuo n'onwe unu. Kedu ihe na-eme ndị be anyị ndị Igbo ndị Naija? Anyị enweka obi ọkụ like this, anyị enweka ịkụ ha igosi onwe gị na-egosi ndị obodo onwe gị. Ọ ihe nwaanyị obodo a sị m nọọ ife na-eme ndị be anyị, si nnọọ ife na-eme ndị be anyị na anyị anaghị respect ndị uwe ojii na ndị uwe ojii na anyị adara atụ egwu ndị uwe ojii. Ịghọtago? Ka anyị butuo onwe anyị ma ọ bịa na ụdịrị ife a, butuo n'onwe unu. Ihe nke a dị too much. Butuo n'onwe unu because e regret cham ife niile mmebọsịa. Nya guys ebudo m n'isi. Onye nke akụrụ ihe safe, onye nke ba akpụbata kụrụ ya ihe na-amụ ya isi n'aja. Because amabụrụ na ndị obodo a na-etichakwu mmadụ ihe n'ime ma akpụbata ya n'ime, amara na a na-eti ha ihe n'anya maka nna feche n'ọsọ ndị Naijiria ga-apụta ịkpụbata ebido tibe igbo mana ndị ebe a na-eti ifu ka o sikwa anyị isi n'aja gbanye ya ọkpenu kwụọ ya na-asụ obodo ha na-akụ ya ọ chọkwa ikwu ọkụ onye ụta. That is depend if ị mere outside, o depend mgbe ọ kwụsị gị ife ka isi wee at ya. So ka anyị na-eyuzu kene na uche anyị n'obodo a, ka isi anyị na-alụ ọrụ n'obodo a, n'obodo anyị nọ n'ime bụ obodo ụmụ anụmanụ.